Urugono. Ani blue kwa mande no kunuma. Onye me koma. Ebunye yendo. Si ajire koji. Na gani ru. Biko kanyi kwa koketa. Weke nene sana. Eza negade. Eza Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Commandment Oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gara n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gara n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye dịka anyị front and back yo. Ndị oche anyị front and back. Front ya si kala aka ọgọdọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Afa nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ all you need to know about the fourth commandment and the benefit. Kedu ihe bụ the fourth commandment? Fourth commandment bụ respect your parents so that your days will be long. Yes, onye ọ bụ isiokwu anyị. Mana ka anyị gaa n'iru n'ịmụ ọkwa dị mkpa before anyị gaa n'iru na ya bụ nkụzi. Nkụzi taa ama eto ogologo, mana ige ntị, you must learn something that will change your life for good. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya ọkwa dị mkpa maka ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba. Ya bụ aja ka na-aga n'iru. Ejegodi m na tempụl n'ụtụtụ aja chụọ aja gọọ ọfọ n'isi ndị niile, kwubie okwu n'isi ndị niile sonyere na aja. Ebe ọ bụla ị nọ under the sun, Ikechukwu ruru mba dum. Maka ndị amụrụ maka aja, ndị na-esonye bụ na ya amarụgo ka esi eme ya. Ọnwa Nọvemba mere exactly 2 years anyị bidoro ya. O nwere ndị na-esonye since anyị bidoro wee ruo date. Enwere lot of testimonies, mana ya anaghị eshow testimonies na social media maka ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ya bịa. Echi isonye na aja, ihe ị ga-eme we forward ya 3 prayer request. Make a donation token to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need for you in order to book you. WhatsApp number ị ga-eji wee send message bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. You send the message, I will respond. I'm on a bar, I'm busy. My PA will pick. But I can assure you, you get response same day. Then I can say you don't
ọ bụrụ na ị na-esonyere anyị na-anụ olu m from Eziokwu TV, ịlaikiri nkụzi a, ị chọrọ ka ị nụkwa nkụzi ọzọ ma ọ bụ ka isi arịa mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ị ga-afụ over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi over the years. Ọ bụkwa nne na watch from Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a, ị chọrọ ịwọchị ọzọ ma ọ na ị chọrọ isi arịa mmadụ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube. Ọ bụrụ na Igbo movie ka ịwọchị na channel a, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Mana echefukwara na anyị na-enwe our love feast anyị na-enwe annually. Ya bụ love feast December 1, ọ na-abụkwa my birthday. Ị na-anụ olu m, you are invited. Ị bịawa ụbọchị anwa, kwado ọfụma, rice and stew very plenty. A ga-enwe a lot of side attraction, the comedians, the sound dancers, and the part. Ọ bụrụ na ime ise imisiri ihe. Ka anyị gaba n'iru na nkụzi taa. Dịka m si wee kwu, gịnị bụ the fourth commandment? Fourth commandment bụ respect your parents so that your days will be long. Agwara m ụnụ dịka onye mgbasa ozi ọdịnala Igbo, ana m eji nkụzi mmadụ ma wee mara ya atụ ihe n'ọmarọ, maka na what you don't know is only a mystery to you. Ụfọdụ ndị mmadụ nwere ike ịjụ ebe ọ bụ na mbụ dibịa, kedu ihe kpatara m ji ekwu otu Baịbụl? Ka m kọwalụ gị. Ọ na-abụ a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yi. Nke bụ eziokwu bụ na that 10 commandment ị na-afụ n'uche nke gị na Christian book ọkwa eziokwu. I can tell you that 10 commandment has been in existence in BC, before Christ, in AD. Ghọtara ya? So nwere any Christian church ga-claim na the 10 commandment bụ their own. 10 commandment bụ iwu Chukwu Okike nyere mmadụ dum. Yes. Ama na m clear go down to gị. Yes. Ụfọdụ nwere ike ịjụkwa maka ndị make a point. Kedu ihe kpatara m ji ekwu otu Baịbụl? Ihe m ji ekwu otu Baịbụl bụ na mụ ha ma eji spiritual books ndị egubara were na-amara gị atụ ihe m chọrọ ka ịmụta. Mma esi n'ihe ma wee mara gị atụ ihe mara. Ị ma na o nwere akwụkwọ a na-akpọ nkomi. Akwụkwọ a bụ akwụkwọ nsọ ndị ọdịnala Igbo. Ọ ndị ụmụnna anyị ndị bụ akpọrọ Godian religion, ndị ụka ọdịnala, otherwise known as ụka ọdịnala. Ọ ha nwe ya bụ spiritual book akpọrọ nkomi. Ị ma ndị na-enye bụ spiritual book? M.I. Ọkpara ha, B.C. Iwunna, Dr. Nnamdi Azikiwe, ndị a niile na ndị awa Elis mgbe gboo ha nwadere ya bụ akwụkwọ. Ịghọtara ya? Maka na ihe dị na Sokoto dị na Sokoto. Ihe ahụ ị na-afụ a na-agwa maka Melba Kebis, a na-agwa gị maka onye nwe na Baịbụl, nwanne ọ dị n'ala Igbo. Mana ọ maka na ị marọ akwụkwọ a na-akpọ nkomi, ịnụgo maka ya mbụ. Ọnya batara m agha eji ụfọdụ akwụkwọ ndị ọzọ. O nwekwara ndị ọzọ, other spiritual books, mma site as reference, mana mma site ya nsaịtị ya enugbo maka ya. Ịghọtara ya? Mana ama m na 80% of my audience have come across Bible in one way or the other. So m mesi n'ihe ahụ ịma wee na-ekwu oturu ya. Ịghọtara ya? Despite the fact that that Bible na has been distorted, anyị kpọrọ ya akwụkwọ akụkọ. Ịghọtara ya? Then ka si na akwụkwọ akụkọ ahụ ịma wee mara gị atụ. Then mana ọ ya kpara nji ekwu otu Bible kwodogo anya ka anyị batazie na 10 commandment. 10 commandment a iwu Chukwu Okike nyere mmadụ dum n'elu ụwa. Ọ nọ ka manual etu mmadụ ga-esi na-ebi ndụ ka ụwa wee tọọ ka ute, ka ụwa wee mara ya mma, ka mmadụ ghara ịka ụta, ka mmadụ wee ghara itinye onwe ya in conflict with natural forces. Enwere natural forces that governs the universe. Yes. Chukwu Okike kechara ụwa wee nọ na throne ya wee gwazie ndị njere ya ka ha na-agagharị na-eme mma, na-eme n'ụwa bụrụ ebe ga-aba mmadụ dum. Yes. Etu a Mr. President nọ na Aso Rock nwezie agents of government, ndị ọ bụ ha bụ the machinery, the oil machinery na-eme na governance na-aga. Ịghọtara ya? Ndị niile abụghị government parastatals na-arụ ọrụ n'ike federal government. So when you fight a policeman on the road, you have fought the federal government, because that policeman nọ na afa federal government. Ịghọtara ya? Now, ihe ọbụla onye polisi nwere right arrest gị, charge gị to court n'afa federal government. Ịghọtara ya? Etu anwa ka ndị anjelu nke Chukwu, kpọọ ya Amadioha, kpọọ ya Udo, kpọọ ya nke ọbụla, ndị anjelu nke Chukwu and forces of nature na-ejere Chukwu na mmadụ ozi n'afa Chukwu. They drive their powers
from God's power. Maka na ike Chukwu zuru mba dum. Ịghọtara ya? Now, ebe ọ na m akụwagoro gị ghọta ya ọfụma na ọ na ike Chukwu ka spiritual forces na-alụ ọrụ. Eweziga ike Chukwu, Amadioha ama alụ ọrụ. Akwado ọmụma ya alụ ọrụ maka na ike Chukwu ka ike niile si n'aka ya abịa. Now, Chineke nyere mmadụ iwu iri. Na iwu iri a, iwu nke mbụ wee ruo na iwu nke ịtọ, nke gbasara anyanwụ Chukwu okike. Ọbara uru ka agaghị edeta ịmadụ gị. Bido na nke mbụ wee ruo na nke ịtọ gbasara ya. Mana bido na nke ịnọ wee ruo na nke iri gbasara mmadụ. Ihe a bụ etu mmadụ ga-esi bi ndụ ụwa wee tọọ ka ute. E wee nwee harmony. And ka mmadụ ghara ịga in direct conflict with natural laws. Maka na ịga direct conflict with forces of nature, i receive o burula ha mpịawa azụ. Ịghọtara ya? Na ihe nchọ ka nkọwaziere gị bụ na iwu Chukwu anwa, iwu nke ịtọ ka mmalụ ga-atụ. Agụrụ iwu nke Chukwu nke mbụ ga-enwe na Chukwu ọzọ belụsọ m. Ihe ọ pụtara bụ don't have anything you respect or worship before God. Meaning, ụfọdụ nwere ike ịsị na ndị omenala ka a na-agwa. I can tell you, ọ bụrụ na ihe ọ bụla ịfụrụ n'anya karịa Chukwu nya ka ị na-worship. Ọ bụrụ na ịfụ enyi nwaanyị n'anya nke na ị nwere ike jeghọrọ ube edebere iyi ma ọ mee mpụ na ọtọ na ọka iwe metụ ya mma nya ka ị na-worship. Ọ bụrụ na ị nwere ike igbu mmadụ n'imegide iwu Chineke ka i wee gbuo mmadụ maka ego ka ị na-worship. Ịghọtara ya? So ihe ọ bụla ịfụrụ n'anya karịa Chukwu nya ahụ ihe na-worship. Ịghọtara ya? Ka ofu iwu nke Chukwu nke ịbụa ọ sị ga-ewe na afịa na nkịtị iji na afịa wee na-eti epene maka na afọ a dị nsọ ọkwa maka nyanwa. Nke ịtọ ọ sị that special day as no holiday can be Saturday, can be Sunday, can be any day, can be Eke. Ọsọ ọbụla esepụtara ụbọchị anwa gba ụbọchị anwa ya nwee ụbọchị ya na chipi point ebe ahụ dị mini ya nwee ụbọchị ị na-edebe as no ya holiday, as in mgbe ị na-ewepụta at least wepụta few minutes for quiet and silent moment and meditation. Ọ ga-enwerịrị okpere niile nọ n'ụwa nwere mbọsị ndị ọbụla ji eje eme gịnị ekele chi. Ụmụnna anyị ndị na-eti isi ala ụbọchị Friday, ndị Sabat. Only commandment nwelu benefit. Ọsụ ya bụ only commandment nwere clause na ọ bụrụ na ime nke a inweta nke a. Bido na iwu niile Chineke nyere mmadụ nwere nke ọ bụla ọ sịrị gị n'ime inweta nke a. Ịghọtara ya? So iwu nke na and bịa bụrụ iwu nke mbụ na iwu o nyere mmadụ. Agwara m gị na iwu iri a nke mbụ na nke ịtọ gbasara Chukwu okike na ụmụ mmụọ. Mana nke ịnọ wee ruo na nke iri bụ nke gbasara mmadụ. Abịa na nke a gbasara mmadụ nyanwa bụ nọmba 1. Nke ịnọ uche gị agabara na ya. Nke ị na-adị very important. Ọ sịrị gị na ọ bụrụ na ya na nwatakịrị ọnwụ na-erube nne na nna ya isi na-eme ka obi dị nne na nna ya jụụ, na nwatakịrị a ekpokọbara onwe ya na ọ ga-enwe ogologo ndụ. Ihe m na-ajụ gị bụ ị na-erubere nne na nna gị isi? Ị na-eme ka obi nne na nna gị dị jụụ ka ị na-abụ isi ọwụwa wee nye ha? Nke bụ eziokwu bụ na mgbe ọbụla ikpenyere nne na nna gị ha wee kwubi okwu ọjọọ n'isi gị wee bụọ ọnụ, ọ na-eme inyowaị aṅụ na nwa maka na nkwụ na-abịa. Ihe kpatara nne na nna ji abụ ha kwuo okwu n'isi gị ọ bịara mmezu bụ na nwatakịrị ọbụla a mụrụ n'ụwa is owing the parents respect. Ịghọtara ya? Maka na ọ dị respect bụ the highest ị ga-enye ma respect bụ the highest ị ga-enye parents gị. Ịghọtara ya? Maka if you don't have respect for your parents, you will not even remember to give them anything. So, in fact, anything on earth, respect is the greatest you can give to any man. So, all that you say, all that thing have the highest key gain to your parents. In my days, you get putting down respect. You may have told you about how you now, life is only about law of balance. Nya batara na ajisi n'aka ndị kwa aka akwa aka nne. Make sure na mgbe ọbụla gị na mmadụ na-emekọ ihe n'ụwa, mmadụ na-egosi favor, make sure na ị reciprocate with favor ka i wee balance ya ka nature ghara ịda agbaghị ụgwọ n'iriri ọnya rie ndọkọrọ. Na mmadụ mere ihe ọma
find a way. Ọ bụrụ na a rich man, the rich man nyere favor nye gị ego ịmadụgo na ị na-akwụ ya ụgwọ in cash ọkwa eziokwu use kind. Ị nwere ike ịbịa na bie chọọ moto ọhụrụ moto ịsara ya ma ọ merie one thing or another. Ihe ị na-eme ka ị wee balance ya in creation. Ọ sị na ya mere gị ihe 1 million, ofu ihe 1 million, a na-asịkwa na akwa m sara moto ịfụrụ ya. Ị ma na eziokwu na ihe inyelu eruro the amount, mana obi iji wee na-emeri ya datin anyị na-emeri ihe mmụọ na-eche ekiwe obi. O nwere ike dat moto ahụ ịsara ya ma ọ bụ na enyere ya aka lụọ one of the house chores n'iji obi ọcha wee mie na mmụọ ị na-afụta ya n'ọsọ house chores ka ị mere ọkwa eziokwu, mana mmụọ avalue go ji obi iji medatin ma akwa na ọnọ in equivalent to 1 million naira o nyere gị. So na mmụọ ijiri ụgwọ yọtara ya. Mana ọ bụrụ na iwe onye receive nwere ebe strike balance nwanne iji onye ahụ ụgwọ na mmụọ ịmara. Yes, onye akpata na ọ bụgoro na ọ bụrụ na ndị na-eme manipulation, ndị ọkọchukwu na-eme manipulation, ọ na-ebinye gị ngwaahịa, ị na-ele ngwaahịa jide ụgwọ, ị na-eji ụgwọ ahịa ị na-eji ewu and o nwere ebe isi strike balance, ọ ga-use you as a point of contact. You understand? Mana ihe na-achịkwa ahụ na mmadụ mere gị ihe, try ya to reciprocate ye so that na mmụọ nwere ụgwọ iji and nwere ebe ọ ga-esi wee hypnotize gị. Ana m agwa gị nke a based on na my knowledge ihe gbasara spirituality. Na ihe na-achịkọwala gị bụ na onye ọbụla mere gị ihe ọma, nwoke ọ nwaanyị, try ya reciprocate onye ahụ, mekwara onye ahụ ofu ihe ọma so that ka ị wee balance ya in creation, ka ị ghara iji ụgwọ. Ịghọtara ya? Nke a bụ ofu nchọrọ ịkọwala gị. Then nke ọzọ nchọrọ ịgwazi gị bụ na n'ụgwọ ahụ ị na-eji, nne na nna gị mụrụ n'ụwa ọga. Ụfọdụ ndị mmadụ na-asị nne na nna m ọ mụpụtara n'ụwa ya ya emere m nke a, ya emere m ọga, o nwere ụgwọ nne na nna gị ji. Yes, in the world of spiritual, enwere millions of spirits na-achọ opportunity to reincarnate on earth. So nne na nna gị gbara bọọlụ wee present opportunity ka ya spirit wee reincarnate ya asị mmadụ. Ị kwesịrị ide ekene ha. Ịghọtara ya? Ị kwesịrị ide ekene ha na-asị ha deme maka na ekene karịa ọ bụrụ deme. Maka na enwere millions of souls na-achọ opportunity ha ga-eji wee bịa nọ n'ụwa. Ị ma na spirit nọ na mmụọ the unconscious, mgbe ajụjụ kere ebe ị nọ last 200 years, you know, ị mara dị niile eme exist. So ị dị unconscious na spiritual realm. So opportunity enyere gị ka ị bịa n'ụwa bie ndụ ma chọọ as a mature human spirit wee tigha back wee jụọ anya n'otu ndị ichie ka ọ bụrụ na ebinye ndụ dị mma wee bụrụ senti ga-eme ịbụrụzie senti ahụ iso na ndị ichie ndị ọnụ na-eru n'okwu na mmụọ ndị na-enye aka n'afọ na creation. So nne na nna gị nyere nnukwute aka ba ime ka ị nwee opportunity iji bịa n'ụwa ka ị nwee ike wee mature wee bụrụ somebody in the spiritual realm. So he owed them all the praises and all the honor. Ịghọtara ya? So ha mere favor. So ị bụrụ nwatakịrị na-erubere nne na nna gị isi maka na ọ bụrụ na ha enyere gị opportunity nwanne nwere ebe ịnwụ na mmụọ ka ị nọ and the miracle na-eme exist. So nyegoro ha that kudos. Ịghọtara ya? Now nne na nna gị wee na-echere gị anyị eme anya na-eche maka ọdịmma gị, isi na-awa gị, nne na nna gị eburu ọnụ ka ịfụ na ahụ dị gị mma, na-efe dị gị 3 square mile wee ziga na secondary school ịgụ akwụkwọ, malụ ka esi agụ, malụ ka esi ede. Nne na nna gị ejiri ọgwụgwọ university, ihe a na-edere nwoke ịmalụ ka esi agụ ka esi ede period. Now ha mechiara gị ihe niile anwa, kedu ihe iji kwụkwọ ụgwọ? Ọnya ga maka na ama na ịgba akwụ ụdị ụgwọ. Ịghọtara ya? O nwere onye na-ebe anyị akwụ nne na nna ya ụgwọ ma a sị ka ete ka rekọd of ego spend bido na mgbe ebie n'afọ tiri na amụọ ya. Ịghọtara ya? So therefore whereby na ịgba akwụ ụdị ụgwọ in cash, kwụọ in kind site n'irubere nne na nna gị isi. O nwere ọkwara kind ị akwụrụ nne na nna gị na-abụrụ irubere ha isi. So kwụọ in kind bụ anyị ị na-erubere ha isi. Ịghọtara ya? Ị na-erubere ha isi anwa na-eme the house chores, na-eme ihe niile, na-eji ozi ha si gị zee iji ihe ndị iyi na-eme wute obi aṅụrị na ịfụnanya were na-abalansị nri anwa ha na-enye gị na ihe ndị ọzọ ha na-emere gị. Ịghọtara ya? Mana mgbe ị ga-eri ọnya rie ndọkọrọ ha mechala ihe ha na-emere gị, nwere ebe isi wee strike balance nwanne ijikwa ụgwọ na mmụọ and on top of ụgwọ ahụ iji ha mmanya wee gbugido gị iwee ṅụọ igbo. Ụfọdụ ndị mmadụ na-eti nne na nna ha ihe nwere idea
mgbe ị ga-eje tie ihe obi wee gbawa ya o wee sị nwa ntara afụ wee mụkwara afụ ume nwa mere m makwa afụ nta wee zụọ nwa wee bụọ ya ọnụ nwanne ọ ya eme you know why ihe ọ ga-eji wee mee bụ na iji ya ụgwọ you have not even strike a balance iji ụgwọ on top of that na-eme ya akaja so ọ bụrụ na ọ bụọ gị na ọ ga-eme ịghọtara ya yes maka na mmụọ iji ụgwọ iji ya indebted to nne na nna gị so nke a bụ ofu so the highest thing ya mere ha bụ respect ka then nke ọzọ chọrọ ịgwa gị ọ bụrụ na ọ nwere ihe ọbụla sere gị na nne na nna gị ha wee wepụta ọnụ ha ji eri ji na-eri ede wee pụọ gị ọnụ kịta ha dị ndụ nwanne were ọsọ were ije igechara na meseji a were ọsọ were ije nye yọọ ha mgbaala eresi amami dadị na m dị very sorry kwue nkwa na ime emezi ọzọ yọkwazie ka ọ gbaghara gị imecha ya yọọ ya kpere ya ekpere ya gozie gị ọ bụrụ na o mee nke a it shall be well with you some of ndị mmadụ na-agbagharị from one pastor to another one spiritualist to another one dibia to another anyị nwere agba family emi achọpụta ụfọdụ n'ime ha bụ of course ọ nwere nke anyị agbagodo ọ bụrụ na ọjọọ ihe ị niile egbugoro gbada ọchanja jee chọọ ezigbota ntọrị karị mma ezigbo Hollandis chọọ ihe nna gị ịmarụ na ọnwụ na nna gị wụ nze na agụ nna na-ala ike igoro gburu erigbu n'isi mana ochiri ọzọ ha na-akpọ ndị ahụ nze na agụ jee gota nze na agụ anwa inye ya nna gị ọ jekwa mitin ọ gburie ka obi na-atụ ya ụtọ ma anyị gbukwara je ebe ndị nze nọ ọ gburu ebe ndị nze nọ anyị narị ogburu ede adebe ịghọtara ya mana onye ọnwa ebe ọ na-eje ije kpọta nwaanyị n'obodo amara ya o nwere ka ọ tụkwasị ya n'isi ọ na-eko na anyị niile wu ndị nze mana anyị niile wu ndị elders gụtara ya nna gị o nwere ije ọnwụ nya ka obi ya eje dị ya mma o wee kpere gị ekpere ịna-ediri ngọzi nna gị ka nna agwa gị maka nne gị gbadaa main market jee gote ezigbo ntọrịka dị mma ahụ dị mma ụdị Hollandis ọ mabụrụ ya bụ inyi ya ọgbagba egwu jee gote ya nye ọgbacha ya egwu ighesi ya mma biko na ị na-ayọ ya mgbaala ya gbaala gị ịghọtara ya that aṅụrị ahụ o nwere wee gọzie gị can solve that problem ị na-awụgharị from one pastor to another or from one dibia to another ịghọtara ya ime kịta extension times saves 9 mana ọ bụrụ na nne na nna gị anabago Chukwu nwanne ọ ya efughị ihe ịghọtara ya ịchọzie nke ya bịa ka ngwa gị ihe iyi eji akwa na ọjị wee jenye mere ini ya imesịa ya na-etu ị ga-esi wee gbuori ya anụ wee yọọ ya si ya mekọpa na m dị sọrị mee nke a ka ọ gaziere gị ọ bụrụ na ị mere ya akante yu na ihe a iwe nne na nna nwere iwe elu gị wee baa n'ini nwere ike ịbụ nye ahụ ihe iji agbagharị from pillar to post ịghọtara ya maka ọ sị nwa m na ihe i mere m na ọma natara gị mma na nwa gị ga-emeri gị ya nwanne ọ ya dịrị gị mma ọntị n'ije ya otu ọnụm ịma ya batara ọnụm ya ji emebiri gị ihe ọ bụrụ na gị na mmadụ nwere kesi ije na polisi onye abụrụ complainant onye ahụ na-abịa na the case IPO ga na-akpọ gị IPO kpọgodo ụnụ fụ na ọ na-achọrọ ime udo ọchaji ya dị mata to court case continue onye a na-abịa na court case continue mana ọ bụrụ na ijekwa onye mebiri ihe wee sị ya nwanne m gbaalụ m na m dị sorry ọ sị na ya agbaalụgo gị ọlụzi ụbọchị a IPO kpọọ ya nwoke kedu bịa Friday ọ bịarọ next Friday ọ bịarọ Friday ọzọ akpọkwa ọ bịarọ kesi anwụọ natural death ịghọtara ya ọgwụgwọ na ọbago court ọ kwụsị ịbịa kwụsị ise ndị lọya otu mgbe strike dị gbata off kesi anwụọ natural death ịghọtara ya you know why maka na ijego ya otu onye imejọ ọ drọpụọ charges na mmụọ drọpụọrụ charges etu o si drọpụrụ charges n'ife ka esi drọpụ ya na mmụọ mana ọ bụrụ na onye imejọ ka na-ebe akwa na-akwa anyị na-asị na ọma natara gị mma ị na-ejekwu fada na-asị fada n'ime na nka nwanne ọ bụrụ fada ihe afada na-eme ewu mmekasị ọ bụrụ fada ka imejọ onye ahụ imejọrọ iwe na-ewe ka ị ga-enye yọ ka iwe gbatuo n'obi ka e wee drọpụ chaji gị na mmụọ nwanne imejọ mbịa gwa m na imejọrọ mgbaghara gị agbagharago mana ọ bụrụ na ije na-agwa fada ọga ị na-egbu oge ịghọtara ya maka na fada abụrụ asọkọrọ pen nsọfara fada ihe ahụ i mere ewutọrọ fada etu o si wute m ama hapụ isi ama hapụ ike jụrụ ahụ je na-eke isi ọkpọ ịghọtara ya onye ahụ i mejọrọ ga-asị gị ngwa na-agbagharago gị from the bottom of my heart ịghọtara ya so ọ bụrụ na nne na nna gị bụrụ gị ọnụ maka na ị mejọrọ ha mana na ha anabago Chukwu jee were ọsọ were ije jee eme udo
I can tell you, this simple act and ritual can solve that spiritual problem iji agbagharị from pillar to post. Ka m kwụsị ebe a, ka ị na-anụ onu a akpọchi n'obi gị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa Nọvemba, ya na n'isi ndị Friends of the Temple and Children of the Temple. A sị m na ọmaka ya emere ụlọ, a sị m na akakaka ya mụnụ na jijiji ya mụnụ, a sị m onye sị na akwụ na ama acha na nke mpama ya abara nke ya, a sị m onye sị ka o jere ụlọ ije ọjọọ o jee onye ejelu na osi ọnwụ na ọya ejeru ya nwụọ n'ụzọ. Onye ọbụla maọbụ mmụọ ọbụla mmadụ ọbụla sịrị na ihe ọmụ na ahịa eru n'aka, a sị m ọnwụ na-egbu mmụọ bụ mmadụ ahụ. Mmụọ ọbụla sị na ihe ọmụ na ahịa eru n'aka, ihe na-eme mmụọ mee mmụọ ahụ. Abụ na ekwu na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A sị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye anwa sị na ụnụ ama adị mma, onye ọbụla sị na ụnụ ama adị mma na ụmụ onye ahụ ama nnata mmatịrị ụgwọ agwụ. A sị m kpọkụọ mmụọ onye na-eri oke n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ, si mmụọ ọbụla maọbụ onye ọbụla sịrị ka eme ụnụ na ọkarịrị ụnụ, mmụọ onye na-eri oke ụbọchị nkwọ mebe onye anwa maọbụ ndị anwa na ha akarịrị ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwanụ ọnwa ajụjụ ọzọ ị nwere na nkụzi a ma ọ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Ọ bụrụ na ị ga-echa nkụzi a gwazikwa ndị ya dị ọnụ. Ya gazie maka ndị enyi m ndị enyi m metara onwe m na YouTube ya na Facebook na TikTok. Ọ bụrụ na onwe meseji chọrọ isendịrị m personal message na WhatsApp message only, sendịrị m ya na private WhatsApp nọmba m bụ 08057837672. I repeat 08057837672. Ka ọ dịkwanụ echi niile. Daalụnụ.